anyị na-ekwusi mmadụ ndị na-arụpụzi akaụntụ mmadụ wee na-ezite ozi ihe lọlọkpụ n'ọnụ tupu anyị gaa n'ezumike anụgo m akụkọ dị iche iche akwa akụkọ nke mere eme alụpụgoro akaụntụ mmadụ wee sị mmadụ na ihe merenụ bụ na onye dị otu a nwere ihe mberede okporo ụzọ na ihe merenụ bụ na ndị be ha ka ha zitere na nwa bụ onye ozi na eburu gị eje n'ụlọ ọgwụ ahụ bụ eje na nwere ka anyị esi wee kpọzi onye nke ha mana o nwere ihe gbamgharị onye a na-ekwu okwu a sị na-ebuju ụlọ ọgwụ o nwere ka ndị be ha esi wee nweta maka na agbawala ekwentị ya ọ nara aga ịghọta na bụ ihe wee na-ajụsị na bụ onye a sị na-ebu wee je ụlọ ọgwụ ekwentị ya nara agazi aga mana nke ahụ dịgodi n'akụkụ ndị a wee sị maka na ọbịa dịka asị na ofu onye na-eme na bụ ihe o wee na-asị ha zitere na nwa ozi n'okpogolo nwanne ha nwoke jebe n'ụlọ ọgwụ na o nwere ihe mberede okporo ụzọ na ihe mezinụ na n'obugoro eje n'ụlọ ọgwụ na ndị dọkịnta si na ego dị otu a ka anyị eweta bifo tupu emetụgodi aka maka ndị ụlọ ọgwụ si eme ife okwu bịa dabakwara adaba ihe niile ọ na-ekwu na adaba ndị be ha wee na-agbagharị wee sị ha a na-eme ka a na-eme o zitere ha akara ụlọ akụ ya a ga-akwụ n'ego na ya a na-akwụ n'ego ihe mezinụrụ na-akwụnekọtazi anya wee ego abụghị na-ajụsị ya sị onye ụmụnne anyị si na idujere ụlọ ọgwụ kedu ụlọ ọgwụ idu wee jee na anyị nwe ụmụnne chọziri ịbịafụ ya ọ sị ha na ime n'ụwa na n'ebe na nwe ụlọ ọgwụ si na o nwere ka o si dị gara akụ ihe na-eje ka nwa ewu anọkọtazi onwezi onye akpọza ya na ekwentị ọ na-aza o wee wu na ihe mee n'ụwa na wu nwanne ha nwoke a sị na eduju ụlọ ọgwụ wụ na ekwentị ya dapụrụ n'ụzọ yọta na wo ne wee woluzie wee nenewe na wo ekwentị o bụrụ ozuru ka ozuru ole ezulu no dapụ onwezi onye ma ozuru o wee tụta ọtụta wee nenewezie na ndị otinekacha n'ime ekwentị ya o wee fụ nke ma ndị na-etinye foto ụmụ ihe niile ọ nenechazi afụzie ndị ya na-yikọtacha nenewe na o wetu n'obi ana wee na-agụ edemede niile dị n'ime na wo ekwentị galide n'ọfụ nke nwanne ya wee ziga na ozi o zigazie na ozi werezie na ekwentị gbanụzie na agbanụ onwezi ka anyị esi wee nwetakarịta ozi na ekwentị ya na ha wee na-akpazi dabụ ihe wee gwu m ike wee na-ajụsị kedu ka mmadụ ga-esi wee mee ihe dị otu a maka na ọnụ ọnwụ na obi ndị mmadụ dị njọ ọ bụrụ na ihe akịta na-awụ ezigbo ihe ka ọ wụ na bụ onye ara eziga na ozi eziokwu mana ofugo bịago n'anya fụ na ụzọ ọ ga-esi wee napụnụ magbulu ego o were aka sonye n'ime kedu ụdị ụwa anyị nọ n'ime kịta azụ ọmụ ka ị na-ajụ ọ bụrụ gị ka m na-ajụ maka ana m ajụkwa onwe m na-ajụkwu ndị na-ege anyị ntị na bụ ihe gwụzi m ike ọ gbamgharịcha mba ọwụrụ obele ife kedu ka mmadụ ga-esi na-eme ọkwaso nke ị na-ekwu maka ndị nọ na Facebook ọba ahụ ka ọ kazi njọ ọ bụrụzi ma ndị na-azụ ahịa abịa na-azụ na ahịa ha sị gị na ihe mere n'ụlọ ka ị bịa goro ihe dị otu a mgbe ị ga-egozie mgbe anyị ezizi wee bute gị ikekwa na asịrị gị na ịkwụzuru ụgwọ mgbe ị ga-ejikwa ụgwọ ịchọpụta na ndị gị na ha na-emekọ ihe wuru ndị wayo ma ọ bụkwa na ebute gị na bụ ihe ịfụ na ọ bụrụ ihe ịfụ na ọha nta akụkọ ka ebutezili gị maka anụgokwu m akụkọ ọ bịa dịzi ka debe ihe bịa na-eme nnọzi elu nọ na ọha nta akụkọ na-achọ ebe sọsọ nke ahịa sị melụnụ mmadụ egogolo ihe na ọha nta akụkọ ya bụ ihe oge olu mgbe eji butele na ọ dịka ọ na-asị na akwa na-eji oji mgbe eji butezi akwa kwesịrị ka ọ na-eji oji akwa na-acha ọcha ịghọtago na ihe ọ bịaza na-eme ka ndị niile chọrọ ime itinye aka n'ọha nta akụkọ ma ndị chọrọ ime ịgbasa ozi ọma ma ihe niile ọ na-ewetezi ike ọgwụgwụ na-eweta mgbagwoju anya na-eweta ihe niile dị iche iche maka na ụdị mmadụ m sefụfụ ya masị na nkọgheri ife na fa bịakwa ịkọgheri ihe ama nke bụ nke ike gwụkwa nwanne m
nye na-ajụ kedu ụzọ ọ dị gị ka a ga-esi wee nwee ike ịgbanwe ọnọdụ a ife menụ ya bụ uche onye adị ya njọ maka na isigba ụzọ esi gbanwe ya anaghị asị ka emedebezie ebe ọ batago o nwere onye na-ekwu okwu wee na-asị na ihe mee ya eme n'ụlọ ka enene ka esi wee na-eme na ọha nta akụ wee na-ajụsị onye ekwe omume ọ ga-ekwe omume ife dịka n'obodo oyibo a na-eme ya eme abịa eme ife dịka kedu ife ndị oyibo na-akpịa tim monitoring team faya na-enyocha ụdị ife ndị mmadụ na-ezigalụ ibefa n'ime ọha nta akụkọ ahụ maka na mma na enwere ife dịka Interpol a enwere m ama m maka Interpol ọfụma elota mgbe ọ ya bụ ebe a sị na onye nwa ji ife fon egwu wayo ekwentị egwu wayo abịa nwee Interpol ndị Interpol a bịa tinye aka wee na-enyocha ife ahụ wee kwụsịnata so na anyị achọbakwa ụzọ anyị esi wee nwee ndị ya na-amonitọ ha na-enyocha ha ọfụma ka e wee ma na oya ebinata ọ pụsigodiri ka o binata maka na ife nke a karịa eji egbu mmadụ ejizikwu ya atọ mmadụ ime onye nwe akpọ gị sị gị ya n'afọ gị n'anya na nke mekwu na Festac abịa ebula ọnya apịa m ebeli isi belia nke ma belia anụ arịa dị iche iche wee jeme ife nya ike gwụzi na mazikwu ebe anyị etinye ya ka etinye amakwa m na-agazikwu n'ụzọ egwu a na-atụ ya gị ike gwugoro n'ime ụgbọala gị egwu a na-atụ gị ekwentị gị nke na-agbakọtazikwu n'ime arụ bụ nke ahụ nke anyị na-agwa ndị ma ndị network providers o nwere nke ya gị nọkwuzere na ịnọ n'ekwentị gị ọnọkọta ofu nka akara ihe dịka 555555 a na-akpọ gị ịpịzie na ka ezi ya na-ezigbo ihe anaghị akọ ka ndị egbuwala isi ihe anyị na-ayọ bụ ndị na-ahazi ihe a niile ndị NCC biko nebana na anya n'ihe a niile ọ bụrụ na ọ nwere ụzọ a ga-esi wee kọbinata na ihe biko ka anyị kọbinata ya ndị be anyị oge anyị na-akụzi kwarapụ ọkụgụ kwarapụ a na-enwerozi oge mana ọ bụ na ị ka na-anọnyere anyị ebe anyị nọ bụ na ụlọ ọrụ mgbasa ozi isi mbido TV wee na-ewetara gị oge ekene ọ bụrụ na ọ nwee ihe ọ bụla ị chọrọ ka anyị gbasara gị maọbụ na ọ nwere ihe ị chọrọ izitere anyị banyere ihe anyị kwuru n'ụbọchị tata gaa na Facebook gaa na isi mbido TV ọ bụkwa na Twitter gaa at Twitter na isi mbido TV ọ bụkwa na Instagram at isi mbido TV ị chọkwa na ịga na webụsaịtị anyị ọ bụrụ www.isimbido.tv ị chọkwa na izitere mụnwa na onwe mbụ Okeke Chimaobi gakwa na Facebook ịpịa Okeke Chimaobi ị ga-afụ ya ebe ahụ onye m na ya nọ bụ Nwaada Lọlọ Ugomba Isimmiri n'Ụmụ Oji biko ndị be anyị daalụnụ maka ịnọnyere anyị n'ụbọchị nke taata ihe niile anyị kwuru kaba na arụfụ n'unu mere ya ka uche unu dị ya gị bụ onye gere anyị ntị onwe nwanne gị na-anụrụ ihe niile anyị kwuru biko nyere anyị aka zigara ya na bụ ozi daalụnụ zutekwa anyị n'izuụka na-abịa ọzọ ka emesịanụ